Igbo ekenekwa m unu. Unu afụgo na ya bịakwa n'ọzọ mbọsị ọzọ mana enwere okwu m na-afọ enwere okwu m na-amasị m ụdị okwu a na-amasị m afọ nwesị ka ntị ya ọnụ. Akwa ọkụkọ kwechile inyekwa na onye ọbụla shishi. Ịbụ nwanne Peter Obi inye na onye ọbụla shishi. Yetago ego gị inye na onye ọbụla shishi. Okwu alụsị ego gwara akwa ọkụkọ si nna kwechili inye na onye ọbụla shishi. Akwụo na akwụwa na ha bịa gbawa ga aka na alụganya bụ ego. N'okwu nke atọgbuo na m anụ nwokwu a nsị ama m na nchewa ọchị ka ntigbe mkpu nna anaghị agwa okenye ihe ọya ma ọ sị na ọya enye anyị ọ sị na ọya eweta nya bụ ego na jide ego ya nyetago akwa ọkụkọ kwechili onye na onye ọbụla shishi ego gị ngwana na ebe enyi nwoke na ụfọdụ ndị ebe ha na-emelite ọnọdụ aṅụ ihe obere ihe ka sị ka ahụ tụpụla akwa okwu ama m na akwa anụgokwa na nya bụ okwu ngwa Ndi Igbo man no forever bana pe. Apata 5 million, apata 5 million. Ta boy, kwechiri. Oye kuda. Oh to what is man. Agumbo. Ta boy, kwechiri. Agumbo. Kwechiri. You wanna be back on your dog. What the got to one. You not got to see go na. I'm making my money. I don't mind, I don't fuck you, man. Fuck you. Even when you want more call me. Then I got up on that. You're not going to say you want to get 5 million. You're not doing that. I'm going to ta! What it is? I'm going to say 5 million. I'm done up here. I can't get 5 million. What it is, boy? What it is? I work for you. Agumbo. Na afụgoni anụ okwu a na-adagba ụwọ ihe abụghị okwu a na-ekwu ekpuchi aka n'ihu ọ a na-ekwu ekpuchi nkata n'ihu mba akwa agwara gị kwechile ihe onye ọbụla shishi ngatago ihe onye ọbụla shishi mana makwa amaka na oji ihe nwata wee nye aka elu aka luru ya o ya enweta ya ngatago ọgụrụ na inye ha nwatakịrị ya ego ya kpọọ na ya ọ na ya mgbaghalụ ọgwụ maka ọ bụghị maka ihe ọbụla maka ihe etiri nwatakịrị ahụ biko ihe etiri itiki ya si melụ na ya bele ụnụ ọzọ nsikwa na ụnụ ekwechiri ego ụnụ enye n'iego akwa etili ihe na onye ọbụla shishi yetago mana ọ bụla osi na adị kpọọ na nwatakịrị ahụ ya biko ekwuchakwa ahụ Igbo ekene m ụnụ ngwanụ ka ọ dị